trendybeats.com. Begin to glorify his name. Begin to adore him. I'm a number of spell him and read it to Jehovah. After him came and it to Jehovah. Oh, yeah, the impossibility specialist, the king in authority. I am that I am is his name, of God. He walks upon the sea, he divided the Red Sea. Our Father is our protector, our healer, our deliverer, the King of glory, the bishop of our soul. Father, there is nothing he cannot do. Ancient of days, the impossibility specialist. We glorify your name this morning, we adore you. We honor and glorify your name. Be thou exalted, be thou honored, be thou glorified forever, in the name of Jesus. Amen. None like you. Beside you, there is no other. Our Father, you are awesome God. Father, you are the King of Kings, the God of Shadrach, Meshach, and Abednego. We leverage your name this morning. Be thou exalted in the name of Jesus. Father, we are here before you this hour. If we say we have no sin, we deceive ourselves. And the truth is not in us, O God. For the Bible says, when we confess our sins, that we shall obtain mercy from you, we ask mercy from above. Mercy triumph over judgment. In your wrath, that they remember mercy. He said, you have mercy on when you have mercy. He said, for the mercy, you show yourself merciful. Father, show us mercy this hour in the name of Jesus. Oh, your hands.
aka. Aka balo da ka nchọ ka ike ọrụ Chineke nka asị gị ka onye na-eme mma asị gị ka onye na-eme mma ikuku mmadụ ya ike onwe ya asị gị ka Chineke nka asị gị ka Hallelujah. The Bible says, tell the righteous and the Holy One, it will be good for them. I remember another word that says, it's better for you to go where there is burial than going where there is a feast. Because in burial you will remember that one day it will be your name that they are talking. I'm only here to say no you go. This woman who forever and ever is a special woman. Onye ọbụla mgbe ahụ mana ọ bụrụ mmadụ na-atụ egwu ihe ọbụla. O believe on ihe ahụ believe. Chineke anyị ya ma bụ onye believe n'ụka. O believe on a church. Maybe you are Catholic. Or believe, or maybe you are Pentecostal. Or believe, as far as you are, somebody in a plan. Somebody in a Siopu. Or that's one man who is going to a totally choice where they are. Fiamo, I had a root you ever. If I be a limit, send off. Send off, I be a onwe kwa okwu mo na ade unu mana mo ahụ ekwu ka mmadụ
ka m bie ya nkenke mana ọ bụ maka ndị nwere ntị. Okwu m anụnwa bụ maka ndị nwere ntị. Ọ bụrụ na ị nweghị ntị ọ ya aba. Asị na ihe na-atọ ụtọ ikwuo ihe ọ na-atọ ka ya. Onye unu fụrụ ebe a bụ alaka Grace Iwuchukwu, Mama Special. Onye ọbụla nọ ebe a today, ihe na na-eme kaba ahụ ka ezuo nwa gị na egwu na ịfụnanya Chineke. Ekene m Chineke nna so much na Mama Special bụ onye mụmụ mmeje dọtibe okwu maka na o nweghị onye ya sị na ofe nne ya esiri atọghị ụtọ. O nweghị onye ya sị na ofe nne ya esiri atọghị ụtọ. Belụsọ na amara Chineke ịbụ na nne gị adịghị eme ọfụma ịtụ n'oge na-agwụ ya. Sọsọ ajọ mmadụ, sọsọ ihe ọjọọ my mother na-eme, ọ ka mma na nkwupulie maka ọ sị na mbọsị ọbụla ọ ya abụsị kwupulie. Sọsọ ihe ọjọọ mma na ọ na-eme, oluo nnọọ n'ihe ahụ ọma bụ nke ya ọzọ bịa ihe egbu ya ebe ahụ gbuo ya. So onye nwaba ajụ ihe mma ọ na-eme, ọ bụ nke ahụ ọma nọ nke ya o wee na-azụ ya ihe egbu ya ebe ahụ gbuo ya. O nwere ife o mee ka ya jebe o kwechiri. Ọ bụrụ onye nwa ka a na-emelụ azọkata ka arapụ ọ na-azọsi ihe ike. Mana to some people ajọ mmadụ, mana to anyị nwa bụ ndị ọ na-azọ. Anyị si ife dị ka ya akọkwa na anyị n'ụwa ọzọ anyị abịa. Praise the Lord. Eji m oge dị tụa na mbụ ana m ekele Jehova bụ Chineke na ọkpara ya Jizọs Kraịst, onye nyere onye ọbụla amara njem, ma ndị si Lagos, ma ndị si ebe dị iche n'iche, ndị si Abuja, onye ọbụla wee bịagide ebe a wee bịara n'udo na ọṅụ. Ekene dịrị ha n'ebe ọ dị ukwuu. Igbo wee na-ekene ndị niile bịara ebe a ịkwanyere nwanne nwaanyị ugwu bazụ onye nwata ọlụ nwa. Mgbe sị ka Chineke nọnyere unu ncha mgbe unu ya anọ ụkwụ unu ji wee bịa, ụkwụ unu eji na-aya ka nke unu ji wee bịa mma site na amala Chineke. Nọnyekwana ebutu ụmụaka unu si ha agabago m baịbụl ha ga-asịba unu mama nnọọ ma papa nnọọ. Daalụ ihe niile unu mere ebe a. Mgbe na-ekenekwa Adaeze daalụ unu anwa unu ifufe unu mere taa. O kwesịrị unu rụpụrụ nwanne unu nwaanyị n'anya wee kwụ ụzọ wee bịa ebe a n'agha ife niile bikarịa ebe ele na-akwa Chukwu nọnyere unu, Chukwu gọziere unu. Wee na-ekele onye ọbụla bụ onye bịara ebe a, wee na-ekele ụmụ ya n'ihi na mgbe m jefu nwanne nwaanyị nsipọtụ wee jee arụ na anwụ ya ọmazị dị na mbịara. So ha nọgidere ebe 4 days to 5 days ọmadị na ife na ha nọ mọrọ na mbịara. Mana ifecha akwa ụmụazị a si agbagharị, especially nwa dị anya na-azụ Ugo. This boy eji nye ụgba Chukwu ya goziri m nwa Ugo. Ife this boy na-eme nwa obere nwa o jiri ome grandma ọ kwesịrị ị ga-anọ 120 years. Tefe na-eme anyị ife a onye eficha ya ka o ficha ya sie na na-ekiri Ugo na-ekiri sise na ebe na na-eblesi ese Ugo ọ ga-adịrị gị mma. N'ọzọ anyị ga-abịazi ebe ọ bụ onye nọ n'aha Jizọs. Praise the Lord. Isiokwu anyị bụ depart from evil. Onye ọbụla kwuo ya. Depart from evil. Depart from evil. Ihe ọbụla bụ ihe ọjọọ megide gbaa ya ọsọ. A na-eje series of prayers n'ebe ndị mmadụ. Ihe nọ na ya bụ family liberation. Anyị makọbara ebe a maka mama anyị. O nwere onye kpere onye nye testimony si ukwu onye ji ibe ebe a nke ọ ya eji na ya aka mma. Anyị si eme na ọ ihe ọ maka ọ bụ na mma bịachara ebe a pụọ apụta akọ aja akọ ọ gaghị adị ile n'aha Jizọs. Praise the Lord. Depart from evil. Amaghị m ihe iche na this message mgbe m na-atụgharị uche si Chineke na mana message here is a very good message. Bible says na John 8:44 ekwensu
echiche ebu ihe ọbụla ọ sọrọ ya ka ọ na-eme. Ọ chọghị ịmụọ onye egwu. Ọ lapụta onye ọtọgbuo ya. Praise the Lord. Mama anyị hapụrụ ụwa. Amaghị nnọọ ya. Mana etu Chukwu si echi ya. Ekwuru nri sị na Kraịst ọ nọ 30 years n'ụwa, etinyere 3 years o ji eme ministry, ọ bụ 33 years. All that blood ka anyị na-agba ikwu, the blood of Jesus, the blood of Jesus, ekwensu agba ọsọ. Ibi nwa obere nwa nwere ike kwu the blood of Jesus. Agba ọsọ. Anyị nọsị mara na Chineke na-emere anyị amara, chebe ezinụlọ anyị, chebe every fetish things a na-ebukọba, tikpuo zọgbuo onye ọbụla na-aga na ọnwụ na-esu ya. Onye ọbụla na-aga ọnwụ na-esu ya, mana ọnwụ agaghị egbu anyị n'aha Jizọs. Ndụ onye ekwechi ya ekwe ga-ahụ ndụ. Go na anyị preach ma 30 minutes is something, 20 something. Asịgo n'ezinụlọ a si were ihe mere etu o si ede. Kama na mbeli bụ na mmadụ ada anwụ anwụ, not transformation. Christ gosiri anyị ya. And the abịa n'ụwa anyị nọ. Revelation chapter 21:22. Enweghịkwa ihe a na-abụ ka n'eluigwe, no temple Christ. Ka ọ na-abịa n'ụwa asị na onye abụ onye Katọlik, onye abụ onye Anglican, onye abụ onye nke onye nta anyị akpọ onwe anyị asị. Ụka dịkwa n'eluigwe. Ebe ụka dịkwa nwe a na-akpọ Katọlik, a na-akpọ Christian na ọrụ n'eluigwe n'ebe ọ bụ n'ụwa. Ihe o ji dị eji create ya ọ dị ise. Ka onye ọbụla mee gịnị? Mmadụ Chineke na sọ. Ebe anyị agụ bụ Ephesians 5:16 and 17. Or say, redeeming the time, because the days are evil. Henceforth be ye not unwise, but understanding what the will of God is. Iwepụ ihe ọjọọ n'ime ndụ, you don't have problem. Ọ bụrụ na ọnwụ bịara kịta iwere ya. Ebe a na-eje eteka. Metụrụ ndụ anyị aka, ndụ anyị wee bụrụ ihe ọgbanwere. Jehova metụrụ ndụ m aka, ọgbanwe. O metụrụ ndụ m aka, ọgbanwe. O metụrụ ndụ m aka, ndụ wee bụrụ ihe ọgbanwere. Yesu metụrụ ndụ m aka, ọgbanwe. Come into my heart, Lord Jesus. Into my heart, come into my heart, Lord Jesus. Come into stay, come into my heart, Lord Jesus. Prayer for accepting Christ. Praise the Lord. Mmadụ nwere ike na-eje ụka ya bụ born again, to be born again, so that ọ bụrụ na ekwensu chọọ na-eke ga abụ. Praise the Lord. So, prayer for accepting Christ. Agaghị m akpọ ma ọ ga-apụta ọtakọ. I pray n'ịmara Chukwu, you don't have problem. N'aha Jizọs. Chineke ya nọnyere onye ọbụla. That blood awụfu n'elu cross of Calvary ga na-awụsa onye ọbụla ngozi.
ị ga-amụ ọzọ, Chineke amụwo ọzọ, ndị ị ga-abụ onye nke Kraịst n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. Biko achọrọ m the whole family ka apụta ka ekpere ekpere, iwu Chukwu family. Ọ bụghị ekwensu. Isaiah 3 verse 10 ọ sị ngị gwa ezigbo mma na ọ ya adịrị ya na mgbe etu aka si agwa ezinụlọ na n'aha Jizọs. Adịghị unu mma. £1 ekiri na akwamozu a ga-enweta ọhụụ ọkpọndọhụ n'aha Jizọs. Ị ga-anara unu etu isi bịa ka Chineke gozie onye ọbụla n'aha Jizọs. Na mmadụ na-eme biznes ọ bụla £1 from a business, don't worry, we change that situation from grass to place. Amen. The Bible says, Isaiah 10:27, that the reason of anointing, every yoke. Open on one year, Kelabunaka, no Gabum Mad. 1 year, Sinezunu, and a higher number of room mad. It's no higher than you. Onyako, Kosovo, Gahiboma. Cause you see each guys or whole blessing in your life. Amen. In the name of Jesus. Amen. Father, bless this go ahead for anointing to help this to destroy you, to cast out the blessings of the devil. Making the cause of Christ. The blessings of God make very rich. There is no anointing every yoke. Galatians chapter 5 verse 1. No sin I am not know who again. My God will live by my God. I is to know rope, but my God into. If you open on your name, Mary, Yagaria. Chineke, you which are progress, which are program came at Naha Jesus. Your mama is every sickness in your life. Every power of us, every Egyptian in your life, is the power of God. Kesini aboko na elele, ayi kuburie na Hebrew 12:29. Ana baba, menon kamboloku na erele, menon kamboloku. Menon kamboloku na erele. Onye na-aza ekpere, menon kamboloku na erele, menon kamboloku. Etu okwu na Hebrew chapter 1 verse 7. Now his angel cooperate spirit and make him ministers of the flame of fire. It to above no nature from today. Makon weba na ba kwasi ozu. Asokwa na onye ọzọ ahụ ha na-enwe aṅụrị. Ọ gaghị adị n'etiti. Amen. Amen. Ma achọ m lada amen. Ya bụ nke m kwuo nke Chineke, kwuo nke Chineke. Onye pụtara sị ndị a nwụkwana. Asị ya mbọ ya dị n'ezinụlọ ekwu na mbọ mma abịazi ebe a na ọ bụ anọrụ na tebụl anụ ma aṅụ waịn na-eri ma ọkụkọ ma ihe niile ndị etu a ka ọ ya esi dị n'aka Chineke. Father, look at the hands of your children that gathered here. You know what you are going to do for them. In blessings, you will bless them. Amen. In multiplication, you will multiply them. Amen. Anything they lay their hands, prosperity will be their portion. Every curses they place in this family, that causes back to sender with the Holy Ghost fire. In the name of Jesus. It shall be well with the hands. Etu Isaiah 3:10 no see you. Oga portion mo na Jesus. Amen. Oga portion mo na Jesus. Amen. Oga portion na Jesus. Amen. God will supply every of your need according to your riches in Christ Jesus. Amen. This is we in the word of God, and so shall it be. I cover you with the blood of Jesus. Lord. I cover this family with the blood of Jesus. Lord. I cover this funeral ceremony with the blood of Jesus. Lord. And so shall it be. In Jesus' name. Amen. It shall be well. It shall be well. It shall be well. Amen. Praise the Lord. Aka Jehovah edema edewoku Jehovah eze edema edemale Aka Jehovah edema
si n'ala ọbịa ahịa dị mma nsi ala ọbịa ebe a ndị ahịa ahụ na-edukwa wee naruo etu a ka ọ ga-esido onye ọbụla n'aha Jizọs. Obi n'igwe nke ịtọ aṅụrụ aṅụrụ ndị isi ike ndụ ọgbajiri igwe kpọọ ya nkụ ma ndị ga-abịa mmemme akwamozu kwata na akara aka. Gị bụ Chineke dube ha, gị bụ Chineke chebe ha, ma ndị si ala ụmụada ngọzi ga-adịrị unu n'aha Jizọs, ma ndị anyị nọbe ha, ma ndị mba niile ngọzi ga-adịrị unu n'aha Jizọs. Chineke mgbe na-ayọ ihe onye na-eme ị na-azụ ahịa na a ga-enwe ihe ịrịba ama ga-eme ị na-enye testimony na ihe ọma Chukwu na-eme ọ dị m ebube n'anya ewo ọ dị m ebube ihe ọma Chukwu na-eme ọ dị m ebube n'anya ewo ọ dị m ebube n'anya. Tinyere anyị amamihe, wepụ egwu ekwensu mmadụ ekwensu mmụọ ndị dum chọrọ, wepụ ndị ọkọ ma ndị kidnappers ọ dị rest of the Igbo people. Anyị nọ n'Igbo dị ka Chineke gozie onye ọbụla, ka Chineke chebe anyị, ka Chineke nyere anyị ebe n'aha Jizọs. Biko kpatụ nwanne gị nsị ya ahụrụ gị n'anya, ịbụ onye ụwa ọma ahụrụ gị. Onye ọbụla kpatụ nwanne ya kpasị ya ịbụ onye ụwa ọma ahụrụ gị. Kpatụ ya atọ. Agora barang bakal dulu ke dalam. Saya kena kerja nama saya mungkin pakai dua wipon. Saya kena dulu. Kena nama our parish priest. Luar pada waktu. Nama saya benar benar. Saya benar yang juga nampak ada apa tuh nampak tertutup kali lalu begini ada yes ini situ mama spesial ini mau boleh let's see orang kali juga apa dia aku di tengah Nigeria dia begini namanya yes ya yang sebenarnya tadi kalau tadi dia tanya dulu begini nama itu namanya ayat orang itu spesial untuk berkali namanya namanya ezumike ebere n'ala eze gị abati ya na paradise na ụmụ ya na ndị niile ọ rapụrụ onye ma anyị ka ọ nwee wetara ha udo na ejikọ n'otu ka o wetara ha ka n'iru ya bụ n'afa gị na n'ike ka anyị ji aga ozi mama anyị na-ayọ Chukwu anyị otuto pụrụ ihe ma na-ebi asọ n'afa na nwa na mmụọ nsọ obodo ndị ọma ka anyị nwere nkwụsị ofu aka ahụ wee cheta nnukwu nna anyị Rebecca mama anyị na Hyacinth Iwuchukwu ndị rapụrụ anyị ọtụtụ afọ gara aga. Onye nwe anyị ọka nwere ihe ji ha ihu ihu na ihu Chukwu ọma ma ede ebere onye nwe anyị n'ala ha dịka isi n'ala aja nke ebe ọgụchụrụ n'ala ha dịka isi n'ala aja n'ugwu ụkọchukwu gị Melkizedek chinyere onye nwe anyị gbanwee na aja n'ụlọ ka mmụọ ha ka na-eru ndị bi
Chukwu niile ka mmụọ ha na-ewetara ha aga n'iru ọnụ ụzọ ọbụla ha pụrụ ya ka o wetara Chukwu ọma nke ka o wetara ha ịma Chukwu inwe udo na inwe mmekọrịta nke ụmụ Chineke. Onye nwe anyị udo bata n'ebe udo na-adịrọ ka agamnihu bata n'ebe agamnihu na-adịrọ ka ọnwụ mama anyị na papa anyị ochie bụrụ njedebe na mbido ife ọma n'afọ 2024. James Eternal King of Glory, Father, I raise my hand of liberation. I raise my hand of losing bondage upon the family of Iwuchukwu, Father. Father, listen favorably to this petition. Father, say a new word of honor, a new word of progress, a new word of unity, a new word of tranquility within the children of Iwuchukwu family. Let 2024 become a moment of testimonies in their lives. Now, again, I the Hyacinth, Rebecca, James, Grace, Nando Zonine, they can sanctify for your honor. Now one son. Kambulobi, Hyacinth, Rebecca, James, and Grace. I'm going to be doing a lot of only one on your own. Stand and tell us all okay, night, dear son. Then I stand on the party, dear son. Kachukuji in the Gosia Machokabu. Now one and one son. We don't belong. That mother. I'll be on
Oh yes. Dogo. Hai che ne sono diche? Dogo. Ndebe wuchukwa ikene n'ụlọ. Ndebe wuchukwa ikene n'ụlọ wee sị na ụdị ihe ama mmebi. Anyị na-abịa maka ihe aṅụrị ọjọọ. Ihe metụta anyị metụrụ na anyị ji ohere abụ na ụmụ niile wee na-asụ ụlọ. Thank you.
onye kwasara led by the able chairman. Ikwere eze onye kwasara. Eze onye kwasara anya. Eze kwasara anya. Ọchị ọzọ. Ọchị. Iba ya ọrụ ukwu. Anyị kelere oriri nne. Nna ochie James Iwuchukwu. Nna ochie James Iwuchukwu mụtara Uche. Anyị ochie kwa. Nwanne ya amụkọrọ. Amụkọrọ unu. Yeah!
Good evening, sir. Biko okay, why fine? And if it you give. Afam bụ Chief Uchenna Nwachukwu Akụchukwu Ekwela Akụchukwu n'ọra ukwu bụla aka ji ọfọ ide mmiri. Tata akwa nne gị Mrs. Grace Iwuchukwu Mother Special. Ka egwu anyị nwa ya nke one ka bụ and mgbe ọ dị ndụ o nwere ife eji ama nne ka ife bụ ife a gị na ya mekarịsị ife a na-emetụ ime ilotekwu ya ọnwụ ewutekwa gị. Mama Special ọ bụghị madam na ọ bara ego na mama. Oh, Mama Special. Ị amazi ebe mmadụ nọkọta di esoro uwe na-etu ihe special. So it's just to tell you how great the woman is. Onwere ife ncheta ọbụla bụ a sad memory. Ife ncheta ọbụla bụ ife iji wee nye Chineke ekele. Ife ncheta ọbụla bụ ife iji wee nye Chineke ekele. That's the least I can. Tata ọgbanje gbana be ndị Iwuchukwu be late Mr. James Iwuchukwu. Ndị mmadụ si South Africa, ndị mmadụ si all the way from Abuja, ndị mmadụ si Lagos, ndị mmadụ si Anambra, ndị mmadụ si Ogidi wee bịa. Ọ dịgo ụbọchị sigozacha ndị mmadụ anasigo. Ka fi na-akwasị ndị bịara gị mmemme tata. Ana m asị ofu okwu ka m nwere. Asị m na okwu onye ji wee bịa na nke ha ya eji wee ya anaghị amakalị. Eje anabụ isi ije. Ekene m Chineke rie nne maka na o nwere ife na-ekwube. Ana m ekwu na-asị na eso m na ndị ha na Chukwu dị na mma. Mụnwa bụ Chief Uchenna Iwuchukwu eso m na ndị ha na Chukwu dị na mma. Mụ na Chukwu dị na mma. So na mụnwa ma n'ịdị mma Chineke na ọ ya agharịpụ m. Ama na ndị bịalụ m ife taa na ha ya analụ n'udo na ọṅụ. Otu a m kwuru ya, otu a ka ọ ga-adị. Daalụ. Ka isi ebulu onye isi ezinụlọ n'ihi na a sị na eze pụọ eze anọchie. Ọgụ a bụ onye eze bụrụkwa onye isi ezinụlọ. Ka efe na-agwa ụmụ nwanne gị ka okwu nkasi obi na-enyefe. Nke a ọ bụrụ ịgwa ha na ezinụlọ bụ all continuity and continuity in the sense ọ bụrụ sọsọ ekwu or put in action. Maka a na-asị na ife ekwuru ekwu emeghe emebe aja dị n'anya. Ịghọtago ọ ka ị na-agwa mmadụ ị na-emepụtakwu ya n'omume onye ahụ na-afụkwu ya. Ịghọtago na mara Chineke nna assistant now na ngwulu a na obi a bụ obibi Iwuchukwu na mara Chineke nna ọ mụnwa
bụ onye nọ n'obi. Ọmụnwa bụ onye nọ n'obi with the help of my uncles bụ Ikwele Nwakibie na Okwu na Ikwele amụrụ onye na-ego efozere ụlọfu ka o si aratụ today fụ ka ha si nọnyelu m fụ ka ha si nọnyelu nwa nwanne ha nwoke wee nọdụ n'obi ka sị na anya ọkụkọ na-eche akwụ ya anwa nọdụ wee fụ na ife na-aga ọfụma fụ na ife na-agazi andị na ha ka nọkwu ya so ọ bụrụ m ife iji wee nye Chineke nna ekene maka na o nwere obi ọ na-eme abata na ya nụ ịfụ na a na-akọzi ndanye ịghọtago mana ọ bụrụ na ka o si wee sọ Chineke nna na my uncles ha bịa nọnyelu nwa nwanne ha nwoke bụ onye ọnọdụ ka ọnyanwa nọzi n'obi na-enekọta obi anya wee bịa nọnyelu m tata wee sị ka anyị kwa mma anyị ịghọtago bụ nwunye nwanne ha nwoke ha kweli ya ugwu ikpeazụ ife niile bụ ife kwesịrị ka emegbadoro tata anyị wee na-enye Chineke ekene. So like you asked, ọ bụghọzi ikwu sọsọ n'ọnụ n'ọka a na-ekwu ekwu a na-emepụta ya n'omume ọnyanwa bụ n'ezinụlọ na-aga n'iru. Okay. Thanks, sir. Thanks for honoring Mr. Apostle Media. Thank you. Oge na-adịrị anyị afụzọ na YouTube. Fia na Olukuja Extra ka ebe niile. Thank you. Thank you. More music on trendybeats.com.